beautiful family. How are you all doing? Thank you for the love, the support. I just can't thank you enough. So, my beautiful family, today I have one or two to ship in. I just wanted to listen to this update. Don't forget, share the video, like, and subscribe as I keep you updated on all the latest happening as we analyze them back to back. Listen to this particular information, and I'll be right back. Na Nigeria anyị bụ ndị na-achọ udo ka ihe dịrị anyị mma n'obodo a bụ Nigeria. Anyị emere ife ọjọọ bụrụ ndị Nigeria dịka ndị Igbo. Anyị emere ife ọjọọ agụnye anyị na anyị bụ ndị Nigeria, nwere ife ọjọọ anyị mee. And anyị na-ekwukwe n'okwu justice. Before gị chọwa udo, ị ga-ebu ụzọ chọọ ikpe ziri ezi. Ịghọtago? Ọ bụ ikpe ziri ezi ahụ ka ndị Igbo na-achọ n'ebe Nnamdi Kanu nọ. Unu afụgo n'otu o si gaa na ụlọ nzukọ ụlọ ikpe ekpecha ọgwụ ala anyị ụnyaahụ. Unu afụgo ka o siri gaa ka esi ikpe ya bụ ikpe. Ụlọ ikpe ekpecha ọgwụ si ikpe ya bụ ikpe. Amami na-aghọta. Tụtụrụ ife ndị ụlọ ikpe mkpegharị ikperu kurie si na ndị ekpeperie. Mana ndị a bụ ndị ọkaikpe n'ụlọ ikpe mkpegharị rukwere oge ịbụ ndị ọkaikpe n'ụlọ ikpe ekpecha ọgwụ, na-aghọta na ebe anyị na-eje. Ife niile ụlọ ikpe mkpegharị ikperu, Appellate Court kperu, ụlọ ikpe ekpecha ọgwụ kwetere na ha kpeterie, mana ka ezi ebe ha na-ekwetaghị na ọbụrụ bikos na ejezi Kenya je kpụta Nnamdi Kanu, mere Nnamdi Kanu na-aya eje face trial. Ọ gwụla o nwere ife ọzọ, onweghị ife ọzọ ụlọ ikpe ekpecha ọgwụ chọpụtara n'ikpe niile ụlọ ikpe mkpegharị ikperu na-abụghị eziokwu na-agbakpụrụ ihe, eziokwu na ebulatara Naijiria, eziokwu na emere nka, eziokwu na emere nke ọzọ. Mana ọ bụrụ na emere ihe ndị ahụ niile mere ọ gaghị eji efesi trial. Anyị asịghị na Nnamdi Kanu agaghị efesi trial, but let it be a legally instituted trial. Ka ọ bụrụ a legally instituted trial. Trial a na-ekpe kịta dị legal. Now listen very attentively to ihe Appellate Court kperu around October 2022 mere o ji si Nnamdi Kanu naba. Geenụ ntị ka nkụpụta ya na English. In his judgment on Thursday, the Appellate Court held that the respondent, that is federal government, by not responding to the appellant's submissions, conceded to the allegation that Kanu was forcefully renditioned from Nigeria, from Kenya to Nigeria. Ebe ọ bụ na ọchịchị etiti enweghị ike ịbịa kpere ọnụ ha n'ihe kpalili ha nakwa ihe merenụ, convince the court ihe mere ha jiri gaa Kenya tọrọ Nnamdi Kanu, tọrọ ya tọrọ ya Nigeria. They could not defend it. So the Appellate Court say ebe ọ bụ na ha emene nke ahụ. Then look at this. The court held that it was necessary for the country to prove the legality of Kanu's arrival in Nigeria. Leia, come go yozo. The Appellate Court, that is the Court of Appeal, held that it was necessary for the country to prove the legality of Kanu's arrival in Nigeria, which means obigodo na the Kanu face trial. Una na achọ ya. Ịghọtago, una na achọ ya. Unu kwesịrị ịhafe ya ka ọ lata. Ka o jiri aka ya bata Nigeria, unu anwụchie ya. Then ikpe ọbụla unu ga-ekpe ga-adịzi legal. But ebe ọbụla unu echere ka nwoke anata, unu ejiri aka unu jee tọrọ ya atọrọ from another country tọnata ebe a. Ikpe ọbụla na-ekpe ya dị illegal. This is what the Appeal Court said. Let me continue. The court also held that the respondent flouted the Terrorism Act and was also in violation of all known international conventions. The respondent here is the federal government of Nigeria. Was also in violation of all known international conventions and treaties guiding extradition process, thus breaching the rights of the respondent. Nnamdi Kanu. Appellate Court to say that ebe ọbụla Nigerian government ga-eme ihe dị otu a si Kenya bọndụrụ Nnamdi Kanu bọnata ya Nigeria, na ha emebiela ihe niile bụ mkpebi nwere n'ihe mbụ ụwa kpebiri n'ụdị ịkpọlata mmadụ n'obodo gị, because enwere process. Ọ bụrụ na mmadụ nọ n'obodo ọzọ na unu chere try ya, unu ga-right to that government si ya onye dị otu nọ n'obodo unu, biko kponye anyị ya. So all that country ga-eji aka ha onye unu that person. That is legal, that is constitutional, that is under the international law. But Nigeria emerie, they went and bundled Nnamdi Kanu back to Nigeria like a common criminal. Then Appellate Court continued. The court further held that having illegally and forcefully renditioned the appellant, the trial court is stripped of jurisdiction to continue to try Kanu.
The court further held that having illegally, that is for Nigeria to having illegally and forcefully renditioned the appellant, the trial court, that was the appeal court, is stripped of jurisdiction to continue to try Kano. Yeah, we probably Nigeria should to a force run the Kano, Bondoria from Kenya, Bondutaya, Nigeria. Now appeal court is on, so they don't have the right again to do what? To try him because this man is illegal. So you cannot turn something that is illegal into legality. Appellate court can continue. The court will never shy away from calling the executive to order when it tilts towards executive recklessness. So they have to call the executive to order. They have to call the executive to order whenever they are doing what? Doing something that is what? Illegal. Am I getting that? Whenever they are doing something illegal. Now, on here, appeal court to discharge here. Because the trial is illegal. Because the rendition was illegal. If they want the appeal court or the court to try Nnamdi Kanu, they will legally arrest him. So that the court of law will also legally try him. Now look at what the Supreme Court, the Supreme Court took yesterday. The Supreme Court said that there is no law in the Nigerian Constitution stopping a trial based on the violation of the rights of a suspect. Here's Supreme Court. Supreme Court that's going to know now when I actually met or no keruru mado. Now we here make akushi to nya hibe. I kwekwe. Mana kam go kwayo zakuno ho. Ihe Mohammed, the justice in Kopotare. Mohammed said, if the police should destroy the house of a suspect, to obtain exhibits, should that prevent the court from entertaining the offense? Here we hear justice of the Supreme Court. His remedy should be the way of civil proceedings. Proceedings can't be stopped on the account of violation of the rights of the suspects. Now, that is not our law for now. So the Supreme Court now they're going to no longer ball na choice beat. Now I got push court agashi because I have a logoko. Now I got which means court actually hema ma baro logoko ma baho logoko. Now whatever in age. So Supreme Court actually hema ma baro logoko. Get the SBT anyhow you can get it and then bring the person to court. Now what are the hand? Now the court to say we decided not to go with the court of appeal, though we condemned the violation of his rights. Now what are the Nigeria must redeem its image and adhere to the rule of law. Okay. If a person has been granted bail, why did you invade his house? This is the point. This is the point. In 2017, I granted Nnamdi Kanu bail. Ndami Nigeria, I walk bole ya. Na faruko ma. Ba. Nnamdi Kanu ripu. Now what are they buying in jail? So Supreme Court, see, open na granted the bail. Can you know jika walk bole ya? Supreme Court kurie. Supreme Court kurie. They accepted yes. Let me continue. Why did you invade his house? That is irresponsible. You shouldn't blame him for running. Why? Supreme Court kurie. Supreme Court of Nigeria said it. I granted Nnamdi Kanu bail. Ndami eje walk bole ya. Ba. Supreme Court ashi. You shouldn't blame him for running. Supreme Court ashi. You shouldn't blame Nnamdi Kanu for running. What happened yesterday? Let me continue. No legislation in the country stripped the trial court of the jurisdiction to go ahead with Kanu's case, despite the illegal action of the court. Now, how about here? See that no matter the inversion, no matter the rendition, no matter who court, no matter who constitution Nigeria say, agakola nihu, nile banya nipe Nnamdi Kanu. This is what they say. The law must take its course. The Court of Appeal was wrong. Now, Supreme Court now, the Court of Appeal was wrong. That the trial court couldn't try him. The appeal is allowed, and the cross appeal is dismissed. Here we hear Supreme Court today. Yesterday, Nisi Wanai Woke, Nnamdi Kanu. Like I said before, Supreme Court okwetechara ihe niile mere unu ma otu ndị amị si je wapụ Nnamdi Kanu n'ụlọ ya gbagbuo many people there. Nnamdi Kanu agbalaga. Supreme Court shi unu achọrọ ka ọ nọrọ. O kwesịrị ịgba ọsọ. O kwesịrị ịgba ọsọ. Supreme Court kwere ekwe. Na ọ bụrụ na ndị amị agaghị wakpu Nnamdi Kanu, anyị karị na ebe ata na-akọ ihe anyị na-akọ. Anyị karị na here today na-akọ ihe anyị na-akọ. Ọ mekpechara ikpe aka mgbe onye ọbụla ejezuru ike. But the prolongment of this case won't the Nigerian military cause ya.
the Nigerian military caused the prolongment, this case in Aruruta, or Nigerian military, for them to have invaded the house of somebody at Grand Repair. Violated the constitution of Nigeria. Supreme Court, when I want to mba. As Supreme Court, did they say, okay, the military for doing this, you are hereby sanctioned? No. I'm not going to buy nature. And I got to buy nature over there. So I'm here to come to Nihan in the Manke, Appeal Court to Supreme Court to yesterday. I don't want to give one for Nigeria. Jirakage, George is this matter. You want to give one feeble, Jirakage, George is this matter. But that's what you now come go to. Some people actually use Udo na NDIGBO. I can over the Naba Udo, Naba, Kayari Udo na NDIGBO. Over and Dutch Chani Choroke Udo na NDIGBO. Yana, Koya Coronia, be Hayako. Over and after the Nizuku Kudola na NDIGBO, Fana Konya, Brifacareco. I'm telling you the truth. Oh, and then I told Udo na NDIGBO, when they from this insecurity. Or they go clear now that some people are sponsoring insecurity in Southeast and they don't want peace to return. Man, no watching tire to the village. Kaine Jenubi, Kachinaga. Kaine Jenubi, Kajinaka. I can ask an Akaka no be go send them weapon to the mud. Makano Kenya down upon no, Ewa more nobody. I thought what was you power. Makanete Rube Terazo. Ifo nye metal ka eji ekpe ikpe imete mma meso imete njọ nje eso ichu udo udo eso ichokwa na ọgbaghara ga-eso ndewo na ụmụnne m ndị Igbo. So, my beautiful family, that brings us to the end of this beautiful update. Do well to like the video, share, and subscribe. I still remain your one and only Progress the Analyst as I give you all the update back to back. Thank you so much, and bye-bye.